Thank you very much. Good friends.
Nna biko anyị na-ekele gị n'ụbọchị nke taata bụ April 11, 2026 email ka ọ dị etu a maa mma ụbọchị iwepụtara nwanne anyị nwoke ga-eji wee baa na nze Adazi Nnukwu awee na-ayọghị nna etu ọ masịrị anyị a ga-eso n'ofu onye n'ime ndị nze Adazi Nnukwu n'ụbọchị taata. Adama anyị nọ ebe a ma osote Adama ma otu ma clan chiefs ma PG aịcha niile zuru ezu n'ebe anụnwa iji wee mee na ebumnobi ya nwa na-emezuru n'ụbọchị taata awee na-ayọ gị nna gị bikokwa ọ ghara inwe onye merụrụ arụ ka ọ ghara inwe onye chọrọ okwu emechacha anya ka ọ bụrụ na udo na aṅụrị bụrụ ife a ga-eji n'afa gị otuto mgbe niile. Nna biko ife ndị a ma ndị anyị yọtaghị ma ndị anyị yọtaghị gị ime nya karịa ka anyị yọọ gị n'afa Jizọs Kraịst onye nwe anyị n'afọ anọ. The President General. Ndị nze Ichi Adazi Nnukwu biko eji m ọjị na well wishers anyị na-akpọpụ Chineke ọbọsị dị n'igwe ka ọ bịa gọziere anyị ọjị kpọpụrụ anyị ndị nna anyị ba ndị niile jegoro ihe mere agazi ife ọma ka ha bịa n'ọjị kpọpụrụ anyị Ezeanochie anyị nọbie ọkwado nwa nwoke na-achọ ịzọ Nnukwu ka a na-anyaghị isi ọchakọgbuo ikpuru okwu biko unu bịa nọrịrị ka isi echake maka okpogbu bụ ọchake. Chineke igozi ojii ndị nna anyị ba abịakọ ojii igbe anyị nwa ndị dị ndụ na-anọgide anya na akazie n'igwe si na akaka anyị kwesị na akọdozi ọjọọ mmiri ndị ọma ji akụ ya dị nkọ
biko onye ọ na enwere onye ọ na-ebe obi ọma wee nọrọ ebe mana ọrụzi onye ji obi ọma nọrọ ebe amaka esi tupu ya na ọdịgo Chineke iwe anyị eri anyị ahụ ọ gaghị mma n'ahụ ihe ọma ndị ọzọ nye na anyị bụ n'ụlọ Yes, ana m asịkwa ọfọsọrọ ibi ala elu ọfọsọrọ ibi ala Ezeanochie Ichi deputy onye isi ndị ọzọ ọfọsọrọ ibi ala ọfọsọrọ ibi ala Nnukwu Emeritus and the President General Ichi ọfọsọrọ ibi ala nọ the country of Nnukwu ọfọsọrọ ibi ala nọ dim akụliku ndị nọ ọfọ solibiele eza na ugbo na-abụọ ọ gọrọ ka o mere eza na obi ibe jiri ọfọ solibiele eza na ka onye na-eme ọfọ solibiele nọ isi oke nwa amụrụ ọha onye isi ndị isi ọfọ solibiele Ichi eze na nwa ọfọsọrọ ibi ele nọ Ichi omenife ọfọlelu gabano Ichi awọrọ agụ nọ n'ugwu ọfọsọrọ ibi ele nọ Ichi ewugodo n'ugwu n'ụmụ Ezana ọfọsọrọ ibi ele barista Ichi a Nnabenyi ka ọfọsọrọ ibi ele nọ Ichi a Chinemi Enyife n'ụmụ Ezeanochie ọfọsọrọ ibi ele nọ Ichi Omokachie ugo ebe n'aja n'ụmụ isi ọfọsọrọ ibi ele Chi Ajụba n'Amoji ọfọsọrọ ibi ele nọ Ichi a ọbata ife adị n'ụmụ Ezana ekwe ọfọsọrọ ibi ele nọ Ichi akụdụ na nwa n'ụmụ Nnebe Enugo ọfọsọrọ ibi ele nọ Ichi Akudo ụmụ Ofianya Amoji London ka ọgọ ka ọ na Ichi Etinyelugo n'ụmụ Ofianya ọfọsọrọ ibi ele nọ Ichi Ọwachinemelu nke afọrọ anya n'ụmụ Awani ka ọgọ ka ọ na ochifu ochigo ọzọ Ichi aka ekpuchi ọnwa n'ụmụ ụka odu ụlọ ọfọsọrọ ibi ele nọ Ichi Nzamani n'ụmụ duru ọganya ọfọsọrọ ibi ele Ichi Nzere n'Obu chairman ụmụ Nnukwu odu na onye omele ọfọsọrọ ibi ele nọ Ichi Akụ onye kwesị ya n'ụmụ Nnukwu odu na onye omele ọfọsọrọ ibi ele nọ Ichi Ọwachi na Awali ụzọ n'ụmụ Ezana ekwe na ama olu Adazi Nnukwu ọfọsọrọ ibi ele nọ Ichi Eze Abụkwe na Ọgbalago Adazi Nnukwu ọfọsọrọ ibi ele nọ Ichi Omerọra n'ụmụ Eze na Nnukwu Kwan ọfọsọrọ ibi ele nọ Ichi Ezeudo na di nwa na-eme ọfọsọrọ ibi ele Ichi Akwụdogo Ọnọsọneze wa na ebe a n'ụmụ Ezana na ama olu Obube nnọrị Ichi a nọ n'eyi ọgọ ka ọ na Ichi Eze Obi nwa n'ụmụ Ezana ekwo na ama olu Adazi Nnukwu ọfọsọrọ ibi ele nọ Ichi Amaleke nwanne n'ụmụ Ọbara na ama olu ọfọsọrọ ibi ele Ichi Echinedu Ugo n'ụmụ Ezana ekwe
Ichi Ezeanochie na di nwa na na. Okay, Amadia, Dr. Lee. Dr. Lee. Aku sori bẹ̀rẹ̀ bàbá mma wọ̀. Ichi Ebubenne ya n'ụmụ Ezana. Ichi Ebubenne wa na Jọgbụ w'Ọkpalagbo. Ọ̀pọ̀ sori bẹ̀rẹ̀. Ichi Okochi yẹlẹ n'ụmụ Awọrị na-amata Adazi Nnukwu. Ichi Aduba. Ọlọ́kọ́lá akọwala maka nwanne nwoke. A na-achọ igbu Ichi. The managing director Local Energy. Ichi Ọbụmalọ Local Energy. Ichi Aduba. Go ahead. Adazi Nnukwu. Isi mmiri. Obi. Ipidi. Biko ebe onye chiri ya zere. Onye na-egbu Ichi ka adabụ nwa ndị be Ezeanochie. N'Amodi, London. Afọ ya bụ Lawrence Ezeanochie. O jere akwụkwọ na practicing primary school na Adazi Nnukwu. Pasị ebe ahụ jee Bubendo. Pasị ebe ahụ wee jezie ezigbo aka pili Meduguri. Obodo ndị beriberi. Na-eme ọfụma. Ọ dịgo n'intabiu. Ebe anyị na ọ gụrụ ya agụụ iwu anyị anya ajụjụ onwere nke ọ dara. Nke zigoro na uche dị ya ọnwa afọ Adazi Nnukwu. Nọrọ n'Igobi ike egre na Adazi Nnukwu na-ebe ọfụma na-apụta igwe na-enye aka n'ụdị ọbụla. Enwere nlegasị anya anyị anyị ndị amata wee kwụ na o zuru iwu nze na Adazi Nnukwu. O wee ka anya na ọya na-akasị isi ebe tụrụ ụzọ agụ emere ịtabi anyị na-akpadowe wee luo taa. Biko mgbe nwere ọpọtụnta wee na-ekene onye ọbụla bịara ebe a mmadụ olulu na ya bụ ihe anyị pụtara n'afọ na ọ ga-eme n'anụ. Onye Ichi Aduba! Adazi Nnukwu ndị na-egbu Ichi n'obodo. Onye aka ọzọ nne ndị gburu Ichi na-adazi onye aka eze nne igwe mba teghete eze na-eze nwanne ndị gburu Ichi na-adazi Ichi na-afụ ụfụ, Ichi na-afụ ụfụ ka mgbede. Obi adịghị ga-eme gị ịwa ata adịnụ.
Hey! Oh, he's under the pressure to go give the glory. Yes. Ladies and gentlemen, let us also in the Nnukwu, His Royal Highness, even the Walker, Adazi Nnukwu, Ezana, Nayalugo, Ezana, Majaka, Ezana, Chinemeze. You're welcome. Ichi, Eze, Adazi Nnukwu. Lucky to have another here to Ichi, it's a very big lesson. Hey, London. The deputy, when you see Nnukwu, the PG Eventus, Chief Ben, and then more Ezeanochie the chair, Ezeanochie the Sendo, Ezeanochie the yes.
na-enye ya aka ka uwe na-akụ ndị ajọ mmadụ ma ndị ajọ mmụọ uwe jikọ ife anyị ji leta n'afọ nna na nwa na mmụọ nsọ. Ichi oke nwa amụrụ ọra onye isi ndị Ichi ọ bịa abịa nke ya dị ya microphone. Ichi Adazi nke ahụ the most important instrument onye Ichi eji identify onye Ichi ma ọ ga na-egwu DMC na-ede na-agụ ọla gị mana nke kacha nke bụ na before you know na ojú anya gị ike akwa adazi diba then from now ya akwụsị n'aka nya onye wepụta aka igobe ihe n'aka ọ akụkụ a so you are very important. I went in here today. Ichi oke nwa lefu anyị kekọbịa na lefu n'ike ya ka ịkọ Peter Adama ọdịa ka Chibeleze ebe a na-echi mmiri Ichi Adazi Yalaba. Okay. Go ahead. Ezeanochie Ichie. Ezeanochie Chendo. Ichi Adazi. Wababa. Deputy Ichie Obonna. Ichie Badigo. Ichie Ikuboma. Ichi Adazi. Monumentos. Monumentos. Ichi Adazi. The country from Nnukwu. You want another? Ichi Adazi. Hey! Hey, the professor watching a mellow. Watching a mellow. Ichi Adazi. What is Ichi Okawa? Ichi Okawa. Ichi Adazi na wa. What
Ichi Ezeanochie. Ichi Ezeanochie. Ah, the people you go over again. Ichi Omenife. Ike Morgan. Ike Morgan Ojiako is in there. Ichi Omenife. Okay, say me. Omenife. Igobike age squared. Ogogabo. Ichi Ezeanochie. Ichi Omenife. Omenife. Thank you very much. Ichi Awolago no Robu. Namibe. Ichi Awolago no Robu. Ichi Awolago no Robu. Awolago no Robu. Chiyeleze. Ichi Chiyeleze. Igobike. Ichi Chiyeleze. Chiyeleze. The medical doctor. Ichi Ogorobu. Dr. Biden Mora. Ichi Ogorobu. Ichi Chiyeleze. Ichi Chiyeleze. Another Bible of law. Ichi Ezeanochie. Ichi Ezeanochie. Ichi Ezeanochie. Ichi Chiyeleze. The people you get the one. Ichi Ezeanochie. Lumushanya na moja London. Ichi Ezeanochie. MC Sunis. Chairman APD Lagos branch. Onyalabo. Ichi Ezeanochie. Okay, c'est bien. Igobike. Chiyeleze. Ichi Chiyeleze. Okay, c'est bien. Ah. Ichi Omokatie. Ugwebenaja. Ichi Omokatie. Ugwebenaja. Ichi Chiyeleze. Ah, the people you go over again. Ichi Obatifani. Nolly Vender. Ichi Nolly. Ichi Obatifani. Ichi Chiyeleze. Copy gentleman. Ichi Akodunamwa. The Waga. Ichi Akodunamwa. No Munde Benugo. Akodunamwa. Ichi Chiyeleze. Ichi Akudo. Akudo no more Fianya. Namoji London. Ichi Akudo. Ichi Chiyeleze. Ichi Ezeanochie. No more Fianya. Namoji London. Ichi Ezeanochie. Ichi Chiyeleze. Ebeninge. Chiyeleze. Hey, Adengu. Okay, now what's here? Mwa. Oshina bukesi awo. Chiyeleze. Hey. Mufanyike. Ichi Chiyeleze. Aha. Yes. Ichi Awolago no Kaflanya. Everyone there is good. Ichi Awolago no Kaflanya. Yes, everyone there is good. Baba Rosa. Okay, see me. Mwa kwa na yesi. Akudo banana. Ichi Awolago no Kaflanya. Ichi Chiyeleze. The Fabros. Ichi Akebuchowa. Ichi Ogochibaleze. Ichi Akebuchowa. Ichi Chiyeleze. Ichi Ezeanochie. Ichi Chiyeleze. Ichi Ezeanochie.
chairman ụmụ nnekwu dị n'onye ọbịa ọnwa nna adamadi ibe Ichie Nnukwu Ichie Elele ọnwa nna adamadi ọzọ Ichie akụnye kwesị ya the authentic man Frank Okonkwo Ichie akụnye kwesị ya na nnukwu Nnukwu otu ndị Israel akụnye kwesị ya Ichie Elele ọkụ ọkịja Ichie Nnukwu Nnukwu na Nnukwu ọgbagbo na agbagbo Ichie Nnukwu Ichie Elele Ichie Omerọra n'ugbo eze Omerọra Ichie Elele ebigo ike ọhụma Ichie Udo Ichie Ichi na Okeke Jọfọ na Lagos Ichie Udo Ichie Elele Ichie Elele Ichie Elele ọlọ́fọlẹ́lẹ́ wà ní ibà onye mere ji ụra adadị Nnukwu street na Lagos ọlọ́fọlẹ́lẹ́ wà ní ibà Ichie Frank Okonkwo n'ụmụ eze ala Ichie Elele Ichie Elele Ichie Nnamani ụdị akwụkwọ ndị nze Ichi na adadị Nnukwu chairman na APD Ọka branch chairman ndị nọ na Ezeanochie Ichie Elele Ichie Frank Okonkwo Ichie Ezeanochie na nwanne ụzọ Igorike Igorike n'Ogidi Ichie Ezeanochie na nwanne ụzọ Obu enọrị Ichie ọnọrọ enyi Ichie Elele Ichie Ọbarakai obi ọlọwọ Igorike Ichie Obiwa n'ụmụ isi ala ekwo Ichie Obiwa Ichie Elele ọgọ Bibi Wados n'ụmụ ọtara n'olu ọgọ Ichie Amalebe nwanne Ichie Elele Ichie Nnukwu mmụọ na-akwụ akwụ Ichie Nnukwu oge nwanne Israel Ichie Nnukwu Ichie Elele nwere ugbo egwego Ichie Elele Ichie nwanne Nnukwu another barrister at law and solicitors Ichie nwanne Nnukwu mmanya ọrụ kwenye Ichie Niye bu adama Ichie Elele bien Hey, Panulo Take it up Ichi Elele, Nnukwu. Ichi Elele, you go be good.
Ichi Adazi, APDU, Madrid branch. Honorable. Yeah. Hey. That's why I will. What do you know? It's a level. That's why I will. You're going to have to be good at it. You have to be a one other. You're going to be one professor. The woman professor. Woman professor. You're welcome. Ichi Adazi. Now let's go Nnukwu. Yes, sir. Police are the major Nnukwu. Police are the major Nnukwu. Adazi. Yes, sir. Ichi Adazi. Adazi Nnukwu. Ladies and gentlemen, we succeeded. At last we succeeded. So what we do for you? Ichi Adazi, APDU, Madrid branch. Ichi Adazi. Yes, sir. Salut.
Yes, I see,
tata a na-anabata gị na amalite ndị ichie na-agazi Nnukwu. So anyị bịakwa aka ebe ọ dị mgbe anyị fụrụ anyị bụkwana ihe agba ọsọ mgbe ọ bụkọta n'ọrụ obi mapụwa m nse mgbe ọ banye Ichi bara ọdụ anya ọdụ nwoke mana adịghị ndụ ka perseverance iwere ndidi wee were njedebe o gosiri na ị ga-agba aka ebe na Adazi ọgọdụ mgbe ikuku na-ebugharị gị maka na echichi a na-eme anya ebe ndị ijikwa eziokwu na ime dịka ọdịnala Adazi si dị ịghọtago. So a mere anya tata na ị na-abanye usoro ndị Ichi na-achị Adazi Jizọs ichike nke a ihe chike ọzọ. So ihe a bụ ihe anyị n'ebe ugbu a ya mkpa anyị na so ihe ndị ebe a nye ka anyị ji wee pịa ebe aka ebe wee na-asị ọ ga-adị mkpa na Jizọs kelee n'ọgọdọ Dalino ndị be obu nwunye famili n'ụmụ ọkpara dalino ala abụọ nzere ọgbọ chichi ofe anyị na mmụọ eze anụdobe eze ọ chọkwa m okenye onye gburu Ichi onye na-abịa ọdụ very very fast ndị nna ochie ndị ala emezie Go ahead. Kucang ke ya, boleh tong. Nggak tahu ya. Wow ya, kucang boleh tong. Mana? Hey, ya enggak kali gua. Kali gua. Apa nih? Let's try. What the problem? Iba gua. Hold on. Go ahead. Hold on, wait.
biko Ichi Chinenye biko ndị bụ n'iru ebe anụmanụ ATDU Meduguri branch nke iso n'ime ya anyị tụkwara anya na ọ ga-adị etu anụmanụ ibe niile ka etu anyị si wee fe mmiri atụrụ kpam ndị ije n'ugwu ije mmiri ije nkụ so na anyị na-ayọ Chineke nna onye nke mmadụ ọ dị etu adaba ọ ga-eme ọdịdị anyị ruo mgbe anyị wee na-ekpe ekpere na ibe niile ikuziri ebe ahụ na Chineke nna ga-akwụghachi mmaji onweghị ife ọzọ anyị kelere Chinekọtara anyị ọfụma anyị gere anyị nụrụ anyị kelere anyị wee na-asị na ọ ga-adịrịrị gị mma ọzọ ka anyị anya ọ ekpere anyị n'ebe ị nọ so na ọ ga-agazi site na Jizọs Kraịst biko dịka ife anyị na-eweta ịkọlịta na ife anụma dịka injinia so Thank you. maka Chimereze bụ ndị Adazi bara so ndị Igbo dike na-abaghị Ichi akasalu ihe chiga nka ihe eze ka nka ọ ya nnukwu anyị nwere ahụ dị jisiri anyị ịkpọpụ na anyị bịa so ihe a dị ebe a ihe ndị Igbo dike ihe sọsụma ihe ndị Igbo dike jiri bịala gị gasị gị daalụ anyị jiri ebe nọnyere Igbo nee ya ọ dị dike ejiri
So Ichi akasalu. I was like watch all the on the I think I'm project I know so mana post na ke ana me ko lu era se na project I know na ga me lu 500,000 naira e we ti na akisa lu I can again. Ichi mana nkwanne kwunu bona aya ala putambu ala badada na ekunu siwe kuya obalmonto na aga mezu kwunu ozu
ndị taa unu ya n'oge maka ibu olu etu ibu olu ama m ihe unu ana ọdịgo ka o si wee dị ma ha emekwa unu nkwa na unu ya n'oge ekele m mfe Abiko, ụmụ ọkpụ anyị ana m ekele unu maka etu unu si bịa n'ike ọnwa na unu n'ebe unu ji bịa amasị na ebe unu ji bịa ga-akwụghachi unu na Jizọs Kraịst bụ onye nwe
From time to time, let you tell what Ichi is. I think it's not Jesus. Amen. Yes, amen. I don't know your family. Thank you.
from one place to another. We have a little man. I will not lie. You can't do it. You can't do it. Thank you very much. Are you doing it? Yes. Thank you very much. No. Thank you.